Mbụ nnọọ oge ịtụgharị uche nakwazi iri uju na ozu Maazị Chigozie Enemmuo bụ onye ndu nke obodo Awka Etiti ma bụrụkwazị nke niri na ngurube nna ya na Umudunu village Awka Etiti n'okporochi ime obodo Idemmili South. Onye nta aka bụ onye nke gara anya bụ mmemme elimozu bụ Chukwuemeka Modilem bụ onye nke ga-ewetara gị akụkọ maka nke a. Nke lara mmụọ ma bụrụkwazịa onye biri afọ 50 bụ nke akara n'ụlọ ụka nke St. Anne's Catholic Church dị na Awka Etiti, ebe ụkọchukwu bụ onye isi ya bụ ụlọ ụka gwara ndị na-eso ụzọ Jizọs Kraịst ka ha wepụ onwe ha na ihe gbasara mmehie ma gbaa mbọ na-ebi ndụ dị nsọ ka ha wee nwee ike jee alaeze Chineke mgbe ha nwụchara n'ụwa. N'ozi nkasi obi nke o nyere ezinụlọ ya bụ nwa amadi lagoro Mmuo, onye isi oche otu ndị asatụ nke ndị ntorobịa na steeti a bụ Maazị Ken Okoli gwara ezinụlọ ya ka ha kasi obi n'ihi na ya bụ nna ha lagoro mmụọ biri ezigbo ndụ a ga-eji na-echeta ya n'ụwa, ma gwakwa ndị na-eso ụzọ Jizọs Kraịst ka ha gbaa mbọ na-eme ezigbo omume ma hụ na ha na mmadụ ibe ha dị n'udo n'ụwa ka ọ were bụrụ ihe ndị a ga-eji na-echeta ha mgbe ha bichara ndụ ha. Ya bụ otu asatụ mechara nye ya bụ ezinụlọ nwa amadi lagoro Mmụọ otu nde nke a ga-eji were na-azụ nwa ya nwoke site n'Awka Etiti. Abụ m Chukwuemeka Modilem.